sibiyelia onyelia si nwanne ya lia onyelia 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 sibiyelia onyelia sibiyelia onwere feli ligbo na agwo ka ya dị chinu e ka ya choli ka ilikwa onyelia sibiyelia enolia onyelia si nwanne ya lia nunu agwo ka ya bichi nunu maneka ya chonli kilia asimoyelia sibieli kwa oyelia si wanlele ijenu wanatuale wanle mulijenu wanatuale aburo ya dele matata kona dele chiyo why maga nijenu wanatuele why jenu wabenata ya loba wabufundeo aya obunema ngwe waluko ajachoe ngwe waluko ajachoe oke waluko ajachoe oke waluko ajachoe egu kanje duwamu ego kanje duwamu oto gaso koto gasa nota aye mona ndiegu oya tuku kelo kesia oya tuku kelo kesia nuwa mboso kelo madu ko kele bonga obodo na timu kelo megu mbagwe okwegu mu kan na telora dile oyelia sibiyelia wanle moyelia sibiyelia nkwe oyelia si wanlelia onyelia sibiyelia onyelia si nwanne ya lia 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 onyelia sibiyelia wanne mazumi ko kana lala enwa dana lu wazo wanne azumi ko kana lalu wadanelu wazo wadanelu nalu wadanelu nalu wadanelu wazo la mieta o mieta na mo kwe bizi do wage wadanelu chukugozi kala akiyelu mano kwa tugere mani oyela sibiyelia wadana chonke no mumegele wadana eji megwe kana madu kazubi dana no so nunu wadana chonke obula jo nwa nunu odogwu na Kenya nunu maboda chugozi egi oro nke bu nwanne ebuka dana no so panu akene gwo munu maboda kan lo tele go belife yes sir manu mekele wana mazumi ko kana lalwa awa dalelu wazo watana toke no nu mekele nalogo akiyelu mano kwa tugunye wadana no nalo
dalu ibike man ibike begondo ibike begondo ologu belo ibike megia enwa dalelo delilu tuguma wa dalelo na tuge mwaya wa dalelo delilu asimuna joya lilizu wa dalelo bele belo ya koli koli enwa dalelo wa dalo ologu jelu ko manele mwego abona kwa kunwa onya ya fibo bonwe kuwe etiti miliku bobulu emagolu bebu boba wadalalu le abochoke wadalalu no na eguzimili wadalalu na-ekwusi mmiri wadalalu nwaboy ka nwoke gwuru aka n'etiti mmiri wadalalu nwetibe ọdaneze ụmụala manọzụwa nso ụmụala mma nwa bịalulu ombebe galili ka bụ ngolo mana chọ ya dị n'izuzi be na-emere ya aisa ma wadalelu dogu wadalelu ma dojeli ko ja chua ke no ne chando wadalelu no jeli wa chua ke ya one ja ko ajelu ko chua ke ya wadalelu no na muziolo wadalelu na muziolo do omu ka to lulu wa ogana mkosi yolo ya luwa na mammo oyana mugosilo ya luwa la mogya wadalelu wetiwe mbutivezia emana wogesoni anishado gobi bolu konwe buziania ya wokesoni gobi bolu konwe buziania ya anwa ke wata accident no bolozo azu bikano wata accident no bolozo obeliva na wokebele no wana wasigo ojo ya ni nizuzi bene meria wadana losoba wadana kaide kabianu oge kanibu ife ka memed ni my brother life and light oga dis ogozo life sit ice water every month when I dey Sunday what I like na bio enwa mekele gunalo ejo ya di nizuzi bene meri enwa disike nugo watana troke no jamwa bula juma dalu wa brother chugoze ko chelo gozo eji megwu ekere mmadu ka ike chukwu no ake kuchi onwa no wanda eke mgba anu obra zu kada na lozo nyasi mu kene ginu enwa kale anu ma boda chugoze ginu oyoma nu mekene o oje chukwu nu mekene o na
ebuchonwa aka ebuchonwa ka mụ nenu aka ebuchonwa aka na m ogo chukwu ndebere aka ebuchonwa nwanne m daalụ ma bọda eji m egwu ekara mmadụ ka eji ike nunu ezu olisa ala ati civilian bọda chukwu gosie gị ọdụ Kenya ke na je bilu ala ati civilian ị ga-adị ka chukwu ma na-echi ada agwa ike ezu olisa papa na chukwu gosie gị ma bọda Ondu biso na mekene Ondu biso na mekene Otono nu mekene Otono wanam Indu biso na mekene Etona ebigo wanam Indu bisi wanam dal Oyalia sibielia Oyalia sibielia Ebony person na aka mo ni lenu nwa akwolu Oya ni asibi ele o Ebony vision megane Eji megwe ka mmadụ ka Ebony person ABC Orozi ndị a ebe na yebelu ma gbada chu gozie gị ga dike tinechi ada agwa agwụ left and right egwu ekara mmadụ ka esibe ya chukwu gozie gị ọ dị nwanne m onye lezi bịara ahụ achọrọ m omekene authentic man ọnụ mekene achọrọ m omekene authentic ọnụ mekene achọsụ nwanne m bịa achọrọ m mekene chukwu gozie ya authentic asị m chukwu gozie enụlịa achịkwado mekene ọya bịa mekene wee keela bista nwanne m ọya bịa mekene na alụ ahụ Jesu dustin odogwu Austin jano n'odogwu onye ọma Austin omekene Austin jano n'uchukwu gozie gị nwanne wesị m bigo dugwu ndebe chebe gị eji m egwu ekere mmadụ ka jide ọbọnụ ọkọngwọnụ akụbeze wan ọfanamu ọfọ chukwu gosie gị ị ga-adị ka echi na-eche ada agwụ agwụ ọfọ nwanne m bajibe afọ mekene dalụo akụba eze mekene enwe ọgọgwọ mekene ọrụ maka isi nwa bi nwa aka na m ọgọchukwu na-emelu m ihe akụba eze nwanne m bịa Oike chukwu mekene Aneke di wa ya nabago mo Oike chukwu nwanne ya nabago akụbaze Nwanne gị bele n'ụwa nabago Aiki nwanne yo Enwe ọkọngwọ nọ dịkọ nabago Enwe ọkọngwọ nọ dịkọ nabago Ike chukwu Neke di wa ya nọ dịkọ nago mo Amalu nwoke masị amobi ya Nwanne gị bele n'ụwa ya gọlụ n'ụwa banara isi mụ n'otu ya ọ dị ka ọ na-agọ mụ akụbeze onye liazi biya onye liazi biya elu omesi n'ọnụ mekene elu omesi n'ọnụ mekene no mesi no nu megele wana kwa no mesi wana kwa wana muchine du wana kwa no mesi akana mo bana nuwa enwolu mi kino mu megele go wele mu kino mu enwolu mu kino me enwolu mu kisibia oyelia sibia nu wana mu ife di ora lalu oyo ma ife di ora lala o
kamuni nenu wefe yora hesboy lalu okoye wanam hesboy nonu megene wefe yora tukugo sinu ni hesboy enwelu ngonu wabugo ebisi nenu ibe yora wanam dalu Cristiano Mekene Cristiano Mekene Àwọn bale gbonu Mekene wegina bade guna lo Odogu igwe go Mekene Cristiano Adanda mona Mekene wegina bade guna Adanda mona Mekene Orozi Uganda yakunu nalbe Cristiano dalolo Enwelu monu wakwa ebisibi Oh wana maboy lalo wana maboy lalo Aboy mbaga jugu develumi Wana maboy lalo Àwọn gbàgbé wọn ló mú kí sí rí á. Àwọn lọ́mọ bọ̀ ẹ̀ lọ́lọ́ o. Mẹ́sẹ̀sẹ̀ wọn lọ́mọ yìí bá gbà ló ká ẹ̀ nà má o. Àwọn lọ́bọ̀ ẹ̀ jíjí ká bọ̀ ẹ̀ lọ́lọ́. Mẹ́sẹ̀sẹ̀ náà mú mẹ́kẹ̀lẹ́ o lọ́lọ́. Cristiano Mekene Odogun wane gwe Mekene Oke wafara wane Oya ma Cristiano Mekene Ngebu wafara onu Mekene Oya elia zibi elia o Cristiano Oya elia no zibi elia o Cristiano Wafadi le sibeki ya o Onweli felili nweli bona agwo kaya beshinu kaya choli kiligwa Oyeli asibi elia Oyeli asi wanlele nu Oyeli asibi elia Oyeli asi wanle yalia Eti mekwe kana mmadu ka itie ability nzegwu Ọlọ́sìn mi yàtọ̀ kìí sí bí òwò nù. Ìṣe ability ṣe gbogbo kuma náà ẹ̀ka àdìkè etí. Èjì àdá àgọ́ àgọ́ nù. Life and right. Sídẹ̀ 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 síbà sídẹ̀ síbà sídẹ̀ síbà sídẹ̀ síbà sídẹ̀ sílẹ̀ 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 ice. Onyelia sibi elia Onyelia si mane yalia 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 Onyelia sibi elia mbide Onyelia si mane yalia Oicha ikemu wana Oicha mekene ikemu Onyelia nusini yalia Omi wo kisida Oichi mekene Enwike makamudi denu Manoro simi kwa kwebisi nuwage icheke mu Onyelia si wanele mu Odigbo na mekene Enwa kongwa mekene Enwa na kubeza kamudi nenu Odigbo kongwa mekene Orosi ya kubeza simu mukele Mekene
mekene o anwe na mekene emwana tikman onu mekene yo odo si vai paluka ena meme ahapurika mekene wodi lonu mekene yo ahapurika mekene wodi yo wadi lonu mekene yo akwaswa yema balonu waka ena meme megwe kana madu ka wodele nunu mantumanu odo no mechi tikisi go wadi ma bada tu gozi egi nunu wadi life wanne mu wanyo ma uredi ka mekana aselu mekana o wanyo mu uredi ka mekana selibu enwa chali o mekana o asabi bona kamudi nenu oyo maudelika mekana o udelika wage weselu ibunina ogwe welu bokisi wabia udelike o udelika challenge kanesimbo azubika tumadalua Orojo meta kisun abia bia o Orojo meta kisun abia o Orojo watu makamudi nenu Oyo ma duma mekene wa beze Ebrem bisi mekene ya o Oyo ma duma mekene ebrem bisi O meta kisun abia o adu makamuni brambizinu ebu chemamu mwanamu na Kenya brambizo kuma na aga dike chinechi ada agwa agwa lalu Jamaica oyo ma jono mekene o Jamaica oyo ma jono mekene Jamaica Jamaica mekene o odo si vai balga ene meme oyo ma mondo mekene monde mondo mekene o monde ogwa nwa mebu wanna Oyo mamondo mekene o bonu mekene mondi Agwa aro maya kisibia o Oro ziva balka ena meme Oyo ma chino so mekene zigima Ebigo mekene o zigima o Agwa aro maya kisiwa bia zigima Wabela ni sonde nana dewu yembia o Akamulile na akamulile Onge sina mekene Ewa David nalwa o Ayoku mone nalu Ayoku mone nala o Olo mechi dinyaka ngisibia o Ayoku mone lala o Oro si vai baluka ene meme o Ejime ekwe kene mmadu dika ya ka izoba nunu Papa Chineduni Eke Igbo na mmomunu Enwelu mu kisi nwa bia nu Baba da tu gozegi aga dike Chinechi ada agwa agwa Life and direct Atibuzo mekene Awezo bo mekene o Atibuzo mekene Awezo bo mekene o Walo
ọnọdụ n'igwe mana ọ na-adịrị ebe mma ọnọdụ ga-anadịrị ebe mma ọrụzi mmalite ka ị na-achụ aka m obi n'elu ọrụzi nwere m ka isi nwa bịa ụwa ọnọdụ ugo adị ebe mma abụọ na-eche ugozie gị na ya ga-adị ka echi abụghị omekene ejofesi omekene nwachi nwọba abụghị omekene nwachi nwọba mekene eke president nwanne m abụghị omekene ejofesi enwachi nwọba aka m dị n'elu ejofesi omekene nwachi nwọba enwele m n'ụwa gbaba isi dị elu dalụkọ my brother ị ga-adị ka echinechere agwagwo life and legend ọ dị nwanne m Sunday omekene nwere zọba mekene enwe n'ọnọdụ ugwu aka m dị n'elu Sunday omekene ọlọzi okenye babu gị na alụbili ahụ Sunday omekene mgbe gwa abụ ka anyị na-akụ mkpụrụ ka anyị na-akụ ebuka mekene nwanne ọka mekene agadi na-agba mbọ ebuka mekene nwanne ọka mekene agadi na-agba mbọ agadi na-agba mbọ si m chukwu gozie ọrọzi omeata ka isi nwe bịa eke 4 bilion nwanne m 40 bilion nwanne m ọrọzi onye aka na alụjebibi onye aka na alụjebila asị m na onye na-agba mbọ ọrọzi na-eli akwụ achịbụ ụzọ mekene na-alụọ Super Junior achịbụ ụzọ mekene enwedu n'odogwu Super Junior ọrụzọrọ metiti ka isi mmiri ọrụzi ndị a babụ gị na alụjebilizi ya achịbụ ụzọ kabụri nwanne m esaga mekene onye mesaga mekene ọmụdọ dara m gosi mmemme onye mesaga mekene akụmba eze mekene ejidọfọ mekene nwokongwu ologwu galelu nwa biko dalakwa mama ya ndeli biko linki dalakwa mama ya akụmba eze ọrụzi nwayọ bụ ugwu izi akụbeza mekene lala akụbeza mekene deli obere dị sọdị na mụ na-agwa gị adị iyo akụbeza masigidela oibejọla mekene iyo ezbo iyo oibejọla mekene ezigbo ya mekene iyo okoye oibejọla mekene ọgada manye si mposi ka ị na-arịọ ọrụzọ ndị ọjọọ n'ọdụ ọzọ anyị ga-abịa onye lie asị nwanne ya lie ọ dị nwanne m ọ bụla dị sọnde eze nwafana na mụ si